candidate apa Hey, network, yeah. Because Ship the network. give me my birthday because this is how I call him. Biko kọrọ anyị ka obi dị anyị mma. Be done from Mumbai on the visa. Jeff was the idea. No, I know it before I see Amba. Not the engagement. Because be done from a band. Be done from Kaisi. We be done the plan. And who brought up? Who brought it up? Make anything. That day I know the visa for my first day. Forget. So kutoku that's okay. Ejo. It's telling me that one neighbor wine. Ne mamme odikanka. Akutagozi akọ ni na birthday. I will say no okay judi that birthday we mana. Na you know na you should not tell anybody cause it cause surprise. Cause me can the thing dey real. I will gaba leki that I think 3 days I gaba ze leki. Lu eba ahụ. The birthday na aga on. They pack a the engagement. I was the one doing the video. I see. I come na here. I want no ex accept the camera and video. I was the one doing the video at a point. At a point, one of JPAC, boy JPAC, another phone, maybe say the video. When I was in Akoko. Even that day, JPAC was drunk that day. Don't look myself. Even I don't want myself before the party video. Hey, you know what? I'm at my house 1 week. The engagement. Which 1 week? Which 1 week? Oh, I bet your house. Which one? Bianne, but our talk on Shaq, I could no much an old talk on Shaq. You know, with JPAC. Network to get the bad network. When it keep it around. Funniest thing, almost everything I call, I got them aware of it. I That's okay, I'm aware of it. I'm aware of it. So somebody said, Eva, so somebody said at your house, but that the prank it would have mirror. Yes, it would have mirror. Yes, that was the only doorbell at your house. And the boss was there, so yes. Our boss was there, so yes. With those two guys in there, me, JP. Yeah, my father's school. Yes. It's not on that day because I don't drop that day. So somehow the yesterday. Yes. I got a man pick up a guy. I got a man pick up a guy. I got a man pick up a guy. I got to come loud. I got to lion. I got to come loud. I've put up before. Do I know you? No. I'm not your life to say, but I know the comments. No. I'm on you with Ebola that was up before. So no. You now confirming what I said. Now I'm gonna go with a discussion before the. No. Hello. You don't wanna speak out. You don't wanna speak out. You don't know. Come on, life. Yes. So you don't know. Come on, life. You don't wanna speak out. The engagement is real. The engagement time is real. The engagement never. Before I made that engagement. Before I made that engagement, he begged me. Before I made that, he begged me. It was even the girlfriend that was holding that camera. I kept on saying it, like my live video. That engagement party that they could not able to come here with. She was even the person videoing it. So how come it's now real? People thought I actually punish Shia because of no. This is who he is. Get it. The engagement is not real. It's not real. Thank you. So it's not real.
Thank you. Before I made that engagement, he begged me. He said, I'm more prank because I don't used to all this Facebook thing. I said, no prank. You see, okay, no problem. He begged me before I made that particular prank. The was even okay. Okay, can make them a customer. Can make her attend. Okay, they have them, He begged me, so that engagement, real. It's not real. I don't even want to talk. I don't even want to talk. Give him an akata. Don't leave any children. I beg you. I don't want to talk. Give him an akata. Give him an akata because do you know why? I hate this kind of a thing. Don't join when you know that your environment is. We are having a very healthy conversation. Do you know why? Because I want people to know that okay, I'm not lying. Anything will respond to everything I'm saying. What I go? Because give me an I don't even want to go that side. Seriously. Go that side. Go inside. They pack you for my street. I don't know when you say it. Can't be people now. Ihe na kata bụ exactly ihe na Egypt ọ kpọ ya wee gaa kata agụ na-agụ nwatakịrị ụtụtụ tii efife tii agụkụ kata JPAC na enyere JPAC kọntaktị enyere ya kọntaktị ka ọ gaa la nwe ruo ebe ahụ ndị ọcha reject ya maka na afọ ya buru ibu agụkụ katara ya JPAC gị ga mee hookup eme ya ihe na nwa ka ọ ga mee hookup na nke ọla ọ bụkwa nwoke ọkwa nwaanyị atị nke ọnwa ọbụkwa nwoke ọbụkwa ntu oru ebe ahụ reject ya maka na afọ ya buru ibu ụtọ Jesus, I don't die. Wait, apart from don't lie against him. Do not lie against him. Do not lie against him because any nine where a side effect may put them up. Do not lie. Always you cook you will pray weapon. Don't confirm or mereme. Oh, mereme now. Man, I want no way I'm on their way. And since then I have not confronted him. Oh, Gary Ghana Chineke. Oh, Pranamuku. Come to go to Bicom. Where again? Sechara okwu JCM nyere m ego na my birthday. Ọsọ na mbụ side chick JCM. Yes. I try me put a bia kube anything because people do close to me say I should just fashion him. Nan just ogbe ankete. Na I'm happy. And the mba we do bam that war. Mona JPAC say go for 6 months. On try yelap maka. Every day JPAC na be na my house I am before. Now you on a first lady. First lady na JPAC. First lady visit JPAC na BA. JPAC na eji aba na ebe 12 na be na my house. Nya na enya nwoke na akpọ cardinal. I been at my house I am because every one up on a BA. Every first lady on a BA. So I show me put a BA anything about
relation because mụ na onye ese goku for 6 months. I was the one that ended the relationship. Mgbe ahụ na-abịa n'ụlọ gị bịa na-arịọ gị biko na ajụkwana ya ka ekwana ebe first lady nọ ka ekwana about first lady. Ọbịa ama m na first lady nọ dị already n'idoro m ejo bịa ọbịa ntinye fonu m na recording. Good. Onye ọcha biko kwuru chanye niile ọ na-ekwu before ọ na-elu na ya dị nsend area first lady si ya shie nya nwoke warning. Because onye mụ na gị. Onye mụ na nwere because I know ama m na onye mụ na nwere issue mana ọ ka na-abịa na my shop ego m fruit juice. And ọbịa ọpaki ya moto ebe tọrọ aka zizie mmadụ ya bịa gote the thing because ọ testizigo fruit juice dị na amụwo onweghị onye ka m eme fruit juice. So ọbịa ozie mmadụ fruit juice amụ ekwe ya achọma gị. Ozie nwa mbọ ọ na-eziga ya na-akpọ ikiri. Na-etinye inside that your fruit juice so na-emecha ọ na-ezi the guy ọ na-ezi a na-akpọ ikiri a na-akpọ the guy ikiri. So ọbịa ọpaki ya moto ya across the main road ozie the guy abịa. The last time lechara all my sales girl na dey lesson ha nwa ihe. So the day m nọzi ya mụ lessons dey the guy nsi ya ikiri na ama m nọ je park bi ezi gị mana next time m elesi gị nke today mana next time unyi abịa ebe ọzọ nwụcha juice ahụ ya bụ end ya na m metiri ya kpọta apịa agwa m ya nkwụcha ya ọzọ m na-ekwucha nwere fonu mkpọ Uju na fonu si Uju ihe njikwa ekwu ya bụ next time enyi gị oke ya bịa na my stand bịa goo m ihe na m metirikwara ya ọta apịa and ọ wike ntị yi soro ya ṅụọ ya ihe na-eme ahụ egbuo gị si ya na ụlọ onwe ya abịazi na m nso na m nwa achọ ọsị. I was the one that ended the relationship. I ended it. Efichago date. Ọ na-achọ nwaanyị ma efichago date kwụ ụgwọ canopy send ego ụlọ ndị achebịa na-akwa akwa. I was the one that ended it. Uche condition nọ ya that time. If I have a condition nọ ya mgbe ahụ. Of course, yeah. Condition ị nọ na biko, ke condition ị nọ. Condition wine na until oge ya bụ live video na Condition wine. Was you pregnant? Where the baby now? Where is the baby? I'm not gonna more you. God forbid. God forbid. You must go see this girl. Makanade okwu. You must go see. She's a very beautiful girl. I saw hell. Me have money for hell. Afomo. Ejimonte mo we fu anyam. Je pa ki arapu m no me travel je ba Abuja. Gbara nwaanyị ọzọ flight anọ na hotel room. Na kpọ this guy na phone. Ọ na-adere m can talk na for 1 week. Hey. So you didn't know my story here. My story long. Because about me for case people to my picture who a lot of things. I can do that thing because case I can abonit here. And every man hire settle abona court. My young my governor is yoku hancha nini. Oh no, that's where my abonit here. Me, I saw hell. And the funniest thing, Uju bido. Uju see Uju. If we am for that and on for, it go see him. No, but about the last person. And that was Uju see Uju. Na ya na JPAC mega time so na JPAC ya agbo ya wo. And I told her. I told her. So put the matter to him got to an extent limit the person that I'm dating now. Yeah, see I la put on one. No kaya be for one later. I should leave for one. They're happily I am not later. I'm talking. Because even on buying on Egypt, this girl in the girl I think the story was that now Bahogal Ozubulu, the girl in Lagos here because that Ozubulu trip, I think it was 3 days to our travel. So the girl be Lagos here. The girl so no calls up war, Gawa Beach or something. They can't up there.
J-Pack not there, buying on Egypt, and bought got 2 phone the girl, where for the tuning, about the girl and upon them the baby, a lot of people. So then the girl have a problem. About the guy na phone, see, no man, see, leave my girlfriend alone. The guy, see, you don't have any right to tell me to leave your girlfriend. Tell your girlfriend to stop chatting me. So, but when I say that not but the guy in I believe you because I'm going to leave him. Location. Fear location, ebe ọ na-emere onwe edughị isi ya. Ọgwa bịa ya hapụrụ ya ụtọ nwa nka. My guy abata kpọọ m sị m na m ka onye bụ di ya. Nsị na kwa ngwago m gị no this person. Na agwa gị na one day na ọfọ gị you will say something like that. Na ọ na-emebu. Ọ sị m na wow. Nsị ya ọ na kwa ngwago gị. Asị m ya kwa ngwago gị na gị hapụ m. Isi ọzọ ịlapụ m I don't fucking care. Ọ sị m hapụ gị na onye nwa bụ ihe kpọrọ ya anyanwụ. No jackie we chọta m na ọ chọkwa na enwe ya ejikwa ka decide ya. No, better been for 1 week. Not I don't know. This is because J-Pack, I dare you come outside and tell people that any work in Egypt today. I swear, tell people J-Pack ejiri anya na apụ for that guy. J-Pack ejiri anya. You man off the picture the guy in the phone. I meet the guy. Okay, it's Hey, when I see that discover the guy. When he got a lot of picture. Hold on. The guy was telling me my house. Now go another place. Now another logic engage you with there. No problem. That's what the picture. Either the guy not leave the house. Of course, the guy I'm going to tell you go now. That's what the he wanted the picture now. You understand? And the picture need them on the guy email. I try me post the guy on social media. I don't post my relationship online. I was the one that filled my bill. More be able my ticket. More be able to my distance. More I can book long flight ticket. More be I can hire card. I paid for this with my money. I bought my ticket with my money. He did not do any of those things for me. I did this with my money. And young mama. No, I'm not talking to him on the call. Yeah? I'm telling you, look at from my car. I'm saying that. You know, I'm telling you, all the second I see that, so that I put online now. You explain tired today. I don't know. But actually, I told you, this girl was a problem. Can you point more? But this girl na bamba Egypt. I got to go to Egypt. All you want to put us in and you turn the ball that person because J-Pack in or the potassium and I told more time in Egypt. On about Putaya and I so you not say that now even I'm the Kuchina got what the person 50 times because who the free head danger? You don't get yellow one. Who now make you? Man, I want to put another quote. Hey, why you doing it? First lady, speak on. Contribute that time I hold. I asked her because we didn't put ya to what I'm Muslim. And I would the girl, a girl not bear. Even this, never deny 11 that no more not beer. No, not what you beer. Oh, no, don't for the girl. You put on myself not for the girl. J-Pack is a liar. Get clear of guy. Never wait for someone online. Someone was giving me you. I'm not give but this girl will be up to a bottom flight. Who dance for that? This girl, my boy, I still going to go. Or they are with this logo. This girl, we're going to come around the day. Everything. I'm not here. I want to sorry.
And when I jump back on a 100,000 every month, and also, it gonna get me pay contacts, yeah. Man, with all the big man contacts now, boy. Hello, network. I want to know hello, Uju. Hey, network. Asabaka not send the call request. No, naga. I can't send the invoice. Okay, not walk. I'm not the Asabaka. Asabaka, we go join you. I want to know Baba Jepa ke wo. Information had this my phone. Hello. Government information had my phone now. Information I need. I will my phone number. I will my phone number. Asabaka request for us. Asabaka request again. Chineke abụọ no material. On the mention like 5 minutes. China ọ ga na-ehumulate ụmụ nwaanyị. Gị na nwaanyị na-echeka click on that send. You don't have to send request. Just click here on it. Ask them fit. Type one. Ghana the live video type one. You comment here. You for your comments. Can you want message invite? Then Omega invite. Omega invite. You click here, join on camera or join on audio. Anyone just click on join. Join on camera. Yes. Okay, message. Yes. Comment. If you're making a mute, you're making noise. No, I'm not the one. I muted before now. I just unmuted now. We can hear everything you're saying. I want to know. Someone tell them I'm mute. I know. So, hey, Chideke. Abia akpọ enye ha ego ha pụọ diga ha na-ala m ha na-anụ tantan Chinaza gee ntị ka m gwa nwunye Jepa ọ bụrụ na iso in cohort nche so di gị na-asị mba achọ m ịbụgo ọnụ ka m gara ịbụgo ọnụ nwaanyị ibe m ka ịbụ aga m abụgo ọnụ mana ma chere m gbasa bụ na m ga-afụ gị face to face ịnụkwa I like him to make a peace with first lady Kigna Guaya because they were Pia Unya Karijuna Bo Bacha. I like him to keep Puya. Oh, you put on Kaya Baba, my ex girlfriend that connected to my fiancé. Now to our share. We can go exactly what was said. I saw the logically, open that now. I Jepa, but I'm not Asabaka. Or comment to go. Logically, open that no we at least see. Hey, Jesus Christ. Edition. Kita put the edition. I'm a boss lady on the phone or that about me. Not through the no area. Edition because for the first number for the second all more. That means. That means I see now. The boss lady got covered. Jepa case na no you test ya. We are no way happy. That's a more viva. Maybe I hammer on my camera so yeah, Joey Jeep to Tom and network. Aburo town. I'm okay, boy, guy. Don't worry, Kata. I many to show you about Tommy. What I wanted to say, Mboya na Bamba Egypt. Yeah, Makisia Hineku. Okuria said that now one flow like here the girl but the girl but na his life. Now the girl be able to see that case use the Nivea spray, the spray. Now you are my just up to about a few and then about God heat and match up with now the girl be such a catare and only you have 2 times. So I'm going to joke and when I'm by Jepa keep placing because I'm not putting a yam tabaku salary. And when I'm going to place on salary 100,000 every month. Also, chere. Hold on, man to target paruka gono. And when I'm way, oh, you get phone, ya got such a all the odogu sooner na contact ya. Now, and tell you, the one on your share programmer. On the normal, you bring them in normally. I need to come on, I need a program or you need to come because all that is again.
Yes, I gave the program where I will clear the air. This particular issue. Because he really lied. He lied with my name. Or destroy it again. I feel like J-Pack is a good person. But the people that guy is a big liar. Pathological one. Just an without the painting work. That guy can demon. Imagine that guy in a cave. What? you know ya kumakam kemwa. Nana dia nye ego. Before this week, but I'm gonna get my life program. I will address the public. I have been keeping quiet, but since no feeling, I got to see my Now planning he destroyed it within those shit and damn I forgot to get me. all of them never they don't tell him the truth. That life video, I have never ever, I will never do that. Okay, and you're post to any big man who is with a number, post the big person, Oh, just you better destroy you again. Because you're not present to think that they work on it. Or you're not present to the ass. Everybody back with them, and I'm seeing that why you're correct when you're back. Everybody back when I need to fact, but not because they lose the real corner. I will clear the air. He lied to the public. Yeah, if I bring a live video, one in now, I stole any number from his phone. Where on your First lady. He said, about online broadcast. First of all, go down and 100,000. Hey, and okay, I am the one that the content is J-Pack in a Munya. I'm so content can my J-Pack working today. J-Pack in Mana. J-Pack in about Utaga. All of us can do J-Pack. Send J for me, even committee. Okay. Even boys in even J-Pack will testify to that. Who would never ask? Who would never see the comedy? I wrote content for him. Okay. Excuse me. Make content and or 2 million. So if that's the only go as a go at that, it was someone Imagine. 100,000 salary. Now. Imagine. You can never do it. Oh, you phone that will not ban do. All I can give you, all I can give Hannah, because all presents are at our opponent. All presents are to the world. The public. If J-Pack can disclose such information to him, exactly. How much more ex-girlfriend? I'm coming. He's away from you. Are you ready tomorrow? Are you available tomorrow? Because I'm off tomorrow. I'm off tomorrow. That was my. That was my just teaching a call. Available by 3 p.m. Yes. Okay. 3 p.m. Join us. And we're on you putting that woman gas. I will block all my phones. All made one I get tomorrow by thing. If J-Pack can. Because I got to you go. This is just a blood destroy that. I didn't know, but I'm managing. My money goes in the money evidence. Thank you. Get your facts ready. J-Pack said that now. Now I allow me to tell you go. Asaba ke na nukwa. Yeah. And first of all, sorry for see your time tomorrow. Get ready 3 p.m. Join me live. Asabaka. Get a better network. Yes. Now J-Pack is not about my guy. Bia okwoya na nwunye ya agbada ani. The guy no ni na alam. Asaba go here kwuo. Owe chi okukwala m. J-Pack bụ ezigbo onye mgbu. Okay. Hey. Even Asabaka self no even know the guy. Asabaka is that guy anya ni onye mgbu. Onye a na-ekwu maka nkịta mụ afụdo ya amapụghị onye ọwa afụdo Asabaka is
Isohaga be Egypt. Isohaga. That's about be Egypt. That's about be Egypt. Yes. Okay. Okay, what should I join? You get free about now. Yes. Even on the Abuna, Egypt. Even on the Abuna, Ebim Egypt here. Okay. Munaja Park in Matratu social media here. So, Osborne were idea numbers in Egypt. Jepak even before 1 minute itself, Jepak Ayogon Biko, Simu Biko, Meli Aqua, Egypt, Meli Aqua, please, you don't have to talk because allow this young lady to talk. If you're not comfortable here, because if you think that I will remove you, Asabaka take over. If I allow her, because so Jepak has more help. But all them the money but even no matter the code number Egypt. So what you are not doing about say anyhow Egypt to go. So ya simu okay mo simu biko na mo bu na ndu tiri visa obu na tiri visa na ga agba ticket. Nwesi okay na so but if I na last year October. So okay I discuss zuka ya nwa ga esi bia. Ona yom biko na disturb na yom biko. Mo ma ka mesi help ya. Nia chọrọ ibi Egypt and otu ya si nọ na Nigeria kịta nia no ka atụrụ enwere onye nche nia no ka atụrụ enwere onye nche and ọ bụ na o mere travel nwete some outside video na ga demonetize page ya mu biko then finally that last year October oge ahụ ka na Gaza in Israel and ndị ihe anụwa na-enwe nsogbu na Gaza. Then I'm not using this year, ebe med. Jepak akpọrọ m sị m na nya na-abịa Egypt, nya akwado gị ibi Egypt. Nsi oke mụ na ya na-ekwu. Then ozimesịa after like 2 days, I think the 1st of May, Jepak akpọrọ m sị m mama m onye a na-akpọ Eva. Nsi yes na m onye a na-akpọ Eva. Ọ sị m oke, ọ bụ na m onye a na-akpọ Eva. Na onye na-eso abịa dị Egypt. With a gear no camera gear there. And talking nano? No one nano. No one nano. Yes, we can hear you. So Jepak and I call him nothing that no Abia with Evan. I had a mother come see from Nigeria Abia. Eva na camera gear there. So that camera gear there because this China's on a camera gear there that time. So I said, "Yeah, with the camera gear there, and she okay now so what draw." Then at the end, the money had the kuzi, Domesia, okay, on us, Keraka is with owner. Somebody chose in about a Jepak, Mamma, to the Mojo again, I don't know. Magnesia or that is one, not a top almost in Rogonia aboard Gonianos in airport. I arrive a house so time with you to and see okay, then I got airport. I'm how many hours I on airport before or after because now we're to delay. Yeah. I be how we delay. So at the end is it Mbabata na bem because yengwa haka keme emenwurozie at the end of na bem kan before enwete di uno and that one if we enwete a room and parlor. That a room and parlor keta na anasia na room and parlor is not okay. Ke ko ge si na ekwoku na room and parlor is not okay. Jepak Asimba, and the room and color is okay. Okay. How long can I get on one or one home? No. Yes. Ever now see a get seen upon a room and palo. No, no, a room and palo. Niaman Larupana palo. Nadia Garupana room to Oga Ararum. Come on, let me pay. Come on, let me pay more. That would go. You were the way go na problem. Until the country say Asabaka. Leave again, Jepak Ijikwa, leave again. Until the man Jepak and Abuabio in boxers. Jepak Egypt, Jepak 1,000 pounds where be Egypt. I told you. Mekuria. Oji 1,000 pounds to Egypt.
Mba, $1,000. Jetpack na anyụ mamịrị. Jetpack na anyụ mamịrị. Ego ya nọ n'akpa amụ ya. O ji eriri wee gbu ya. Ọ na-eji rọba agbatị ya tinye n'ime nylon. Ọ na-eji rọba ka o ji agba dị mmiri. Boxers ya, no be joke. It's a lie. Oh, no be joke. O ji enyu mamịrị. Ego n'ime boxers. Nọ n'ukwu ya. Anyị Amana ka o ji go Jetpack. More than $6,000 wee bi obodo. Ka 1,000 ahụ iji bụ ihe ịba ga-ezu. Jetpack tinyere ego ha agwụ. Jetpack tinyere ego ahụ n'ime akpa. N'ime box ya. And even na the ego ahụ o ji bịa, even ebe ego ahụ o ji wee bịa, at least $100 nọ na note dịkọrọ ọnụ. Ama m orichakwara ebe 5, ebe ọma m orichakwara 5. Ndị ọzọ bụ $20, $5, $50, $20, $5. Ụta ka o si wee ri. Ime brown na gbam ma go bilionaire but ime ke go gị eriri abụ gị. Anti oge ka m gwakwa gị. Anti oge nekwa another problem mụ na Jetpack nwere. Mụ na Jetpack may travel. Asabaka, you will bear me witness to it. Mụ na Anti oge gị na mmadụ may travel. Yeah. Jetpack na-akwụ ụgwọ. Jetpack ekwesịghị na-eweta ego mmadụ na-abụ. Jetpack ekwesịghị na-eweta ego 2 people. Mana Jetpack was bring. Mụ na Jetpack was splitting everything half. After Asabaka not here. We were splitting everything half. Okay, the first time I put up, yes. After you are here. Even at the first time I put up, Jetpack was suggesting going to 3. More why I want to Jetpack. Thank you. Okay, now. Asabaka will tell us what happened in Egypt. Asabaka continue. So Jetpack now. No question. Jetpack is for them. Okay, of course. Yes, I was there. I made them feel at home. I appreciate you. I made them feel at home from day 1 to the last day. Until after the culture to go, until the man and I traveler, Jetpack is water crayfish, which na more quarter crayfish, that's only quarter beans. Quarter capinos old you have Asabaka, quarter motors, Oku can be a even Oku was in the solo. To appreciate Jetpack na wunya pack ya that crayfish back in their Jetpack will remain crayfish for a yes. Remaining crayfish for a Jetpack. I'm there cooking for them. I'm not cooking. My it's my duty, but I'm there for them to feel at home. No, one year. I base him no boda. And I have to do everything for them to be happy. I was the one who cooking. Even in the morning, I want them to be happy. Anna Najim, that's my trainer. So I'll go where I'm about to start my training. Bye. Speaker. We are about to start training. Bye. So I can't stay. All right, bye. Asabaka biko him sorry jobe. Ishina. Mgbe ọ laga ya eburu crayfish o kwechiri hapụrụ ndị na-ebe ahụ plan. Okwu ka na-abịa. Daga ya bụrụ mmadụ. Continue. Hey! Ọ bụrụ mmadụ. Oge ọbịa na-asị na maka ụlọ ya weta ego. Ọ dị very difficult ịbịa kwụgwọ ụgwọ ụlọ 1 month. And that 1 month all documents nka m ga-eji wee
wee mee agreement. Yes. That's true. Jebe ka tụkwuzie m ụjọ weta ego kwesị atụpụrụ m ọnụ weta ego ka m chọta mere gị agreement reditere gị one room ụnụnwa jebe ka sị m mba si m oke na ya na-achọ ime transfer na onwezi akaụntụ niile nwerezi nke na-aga aga apụ niile is not working. M si eweta ego na n'ọdịrị ọkwa izu na dọkụmentị nka m ga-eji ọsị mba nọkọta ọsị m oke ụbọchị ihe a na-eme bifo ha abịaba ọ gara bede bishọp n'ọzọ ụbụrụ on the 1st of May ọ ga bishọp na-agbazi eweta ego meanwhile they are coming on the 3rd nsi enye weta ego ka m retitere ha a room ọsị m flat ọsị m oke nye ruo Lagos na ya nọrọgo n'ụzọ and na somebody na enyi nwaanyị na-edupu ya Uju na ya na-eje airport to Lagos ya ruzie Lagos ka mere m transfer nsi oke jụsịa m ngwa ego n'ọbụ nsi na ịbịakwa na enyi ya ma ntụ ọbụla ngwa ga ịbịakwa obodo a like gị ju everybody ọsị m oke ruo Lagos anụzi m mkpatụ jee park again. Mkpatụ jee park nọ na on the 2nd anọrọzi mkpatụ jee park okay on the 2nd in the morning ya kpọọ m sị m ya na-abịa na ha dị 3 abịa Eva and his camera na camera girl ya and that camera girl bụ Chinaza na so after I got airport the flat mbuku golu ha nke si abatazie ka mkpọrụzie ebe ọ na-atụ ụjọ inye m ego ka m mee agreement before ha abịa ha abịazie n'airport airport m gara ebe 11 p.m. anọgide n'airport till 3:30 to 4 in the morning the next day before I routed that place the landlord ekwerozi a pick call landlord ekwere a pick call the next day then on whatever I have to bring them to my house. How long then I beg? Around then I beg my dear 3 days. The 4th day came with this room and parlor. And that will be behind Hagia alone at Bemna for 3 days. I was the one to feed the morning, afternoon, night. I was the one to feed morning, afternoon, night. Then the next day around na bem say okay in anya na video ị ga-afụ na bem ka ọ nọ mee first video na ọbata dị Egypt na say okay ka anyị gazie ewetakwa another flat and this flat a na-emekwa video na-esendịrị mgbe ọ nọ na Nigeria ọ masịkwa mma ọ na-ada m ọbịazi onye ịma is a very trickish human being. Oh my God. Yeah, rutezie na asị m na video kamera nji eme the video na dị ụnọ adịrọ mma nsị kamera nke akwa nke m nwa ka esi na ọ dịrọ mma niile ya dị ụnọ ngwa weta anyị nche niile soro gaa with Eva echekisi the flat ọ dị oke ngwa wetazie na ego ka anyị gaa n'ọfịs dị man ka eme contract na-eji paspọtụ jee back achịkwazie na ya ejiri ego wee pụta they have to suffer me we come back again to my house and the ego jikwa ego n'ukwu ya till anyị na-achịkwa azụ mesie ruo ebe ọ bụ na ewelugo the flat anyị na-achịta azụ na-ararụ na nke m for 3 days before enweta dị ụlọ that ụlọ ahụ enweta kịta agbajee park si na ihe a wee room and parlor and that a room and parlor anwa that a room and parlor na ọpụta ebe ị ga na-ararụ with camera gear gị ka ebe ọ ga na-ararụ and ebe nwetara ha 3 bedroom flats which are AC and even a parlor almost 4 AC very standard. Now that flat in with the Lofana, you know, sometimes I'm not some people on a reason that flat in with the Haketana is even better than a room and parlor. Jepa Kaju, that flat was like 28,000. 3 rooms, so master bedroom and toilet, you know, almost two toilets, 3 rooms with the AC and the AC on a parlor. 28,000. No pounds, Egyptian pounds. How much? Name me like this. Still, maybe
You believe now, last, in your with a room and parlor. A room and parlor, 21,000 Egyptian pounds. Now check is here 21,000 a room and parlor and 3 rooms 28,000. Which one is better? But they not trust me early. But I'm doing this thing with all my heart. Yeah. Yeah, I'm live. Yeah, I'm there is a lot. Yeah. Now, J Park at the end, I be a man have a so okay, you know have a ketana. And with the mono 3-bedroom flats, 28,000. When I memezie agree na 21,000 a room and parlor. Does it make sense? No. J Park has no worry for me, no bro. Yes, now how many days get I met ya na paro nwe. Nse ki get abek ga na ararose. Oh, why for me? Na parlor ko na araho. Na palo ka J Park na araru ịma na adị na-ekwu okwu na Eva na kọwa na J Park na Eva na-asị na nwunye J Park bụ nke a bụrụ nke a na Abuja onye akwụkwọ ọnụ chọọ maka na ife J Park kwuru n'iru m ka o si nweta nwunye this is Chinaza na because he talks too much ọ na-ekwu nwoke ọbụla na-ekwu oke okwu enwere reserve ife emelo J Park enwere reserve as a man dio shadi ekwusi ife ofu n'enu mana J Park na-ekwusi ife niile afụ n'enu gịnị ka ọ kọrọ gị agbata nwunye ka o kọrọ gị ka o si nweta ya no because everything na-agba na ewe akọ kalele enyi ya nwaanyị enwelu o nwere oge ọ na-anụ tude ọnya bụ inweta mmadụ akọtọ na onye ọbụla mara ebe oge lidito nne ihe ọ gwara gị ka o si nweta nwaanyị abalị ịkọcha ihe m jụrụ gị gee ihe ọ gwara na-akọwa na ya nwakwukwara ekwu ọha na dị nwa na o nwetara ya na Abuja wia klọb kọwa na klọb that na club after that club kita now osi from Abuja Oriela Lagos. Thank you. From that Lagos kita now Oriela jebe Nations Cup na Ivory Coast. Bia nwanyị J Park ịchọrọ blame o J Park ọ ya gwara anyị ebe isi pụta ọ ya gwara anyị na one night stand I didn't just make up story. Hook up one night stand ụmụ akara ya ọ ya nwa kọrọ because ndị nọ sef ọ ga-emecha ka ọ bụ ikpugire. Go and mark my words. Okay, it's just the way it is. You marry the useless man, including you. It is hopeless. Continue, Asabaka. And J Park, you know, problem. 247. And that problem, that problem, this is Chinaza. Oge aka ha bụ oyi problem ha na-enwe ozoro ezo ọ na-agbapụ ya na ọpọn ihe niile mmerụ ha ọpọn ihe niile mmerụ ya n'Egypt ya ebe niile mkpọrọ J Park wee ga J Park hapụrụ Egypt ọ bịara Egypt on the 3rd of May they left here on the 25th of May being Saturday morning. It's obvious. J Park ana ihe o ji si thank you. Ni receive in Egypt made him to feel at home. On Aruba, the day Sister Ogechi and they ever made live video, but Egypt to J Park and block for no reason. Imagine, for no reason. You only seem thank you. But in Aruba, within 2 days, yeah, block one. Nothing. I won't even tell you. On grab after la crawfish, la onye hoge. Imana emegide ụbọchị na nwunye ahụ sef nwe ha megwere ha na-atụ okwu ịghọtana because na even na ọbịbịa ọ bịara bụ before pụtabadị ọ bịara ọ na-asị na ihe a bụ cameraman a na-ese picture J Park a na-adọjụ si enwetakwana ya sepụtakwana ya how J Park na-ayọ biko a na-eme vidio si esepụtakwana the girl na ya chọrọ ka afụ the girl. Hey, wait. Chineke, mgbe ọ chọrọ ị na-arụgbu first lady.
na-enwe problem o mesị ya na this first lady a na-enwe nsogbu ya na this ya na enyi nwaanyị na-enwe nsogbu gbasara first lady but onye first lady nwa amakwa onye ọ bụ so then nwa amakwa Uju nwa amakwa na-eso okwu na Egypt well okay because ọ na-esi na azụ ede akpa Uju ọ na-apụ akpa ezo aga akpa Uju so the girl na-enwezi iwe si na ọ mapapụtaziri ya ihe ọma mapapụtazi JPAC agbakazi na-ebezi akwa ede nwa si na ya ama mpapụtazi gịnị wee gbapụta ịhazi ya ha na ọma mpapụtaziri JPAC egozie JPAC na-ebe anya mmiri JPAC emesidi na-asị the girl na-asị JPAC that it is over. Near Chelsea, this is the end. Near Chelsea, not the go over. Near Chelsea, wow. In short, no, Niana, in short, I want to Nigeria, no, okay, Burak, yeah, that's your own week. Hey, Chineke, akuna kone berapa. JPAC na yo. JPAC John say, Niamanle, 1.something million yaji we mere the girl, wait to the girl of Egypt. Maka the girls in your house here. Look, JPAC look at another rotor. Nekunenu. Maka the girls in your house. JPAC can make Kuzinenu. And I say, I need help for BP. The girl say BP warrior. Or ya boni is the people negative. No, that woman, it's my brother here in Damas White. Up to now, this girl gave JPAC. Get it away, Greg. The girl I see BP boy, you're not on Ayori. Man, here, judging hate here, and the reason why you were here, Buna, everything about him was say. Oh, Chineko, the mama. Why for the girl of Barrier? JPAC and nenu, and I said, JPAC, I think I got a pharmacy not very close. I got to go for BP. The BP, I could do too small. JPAC, I could BP. JPAC, and I said, JPAC, I said, oh, well, I'm on your way. If you try it, consider. JPAC, pharmacy, Yaga BP, BP, Yakamo. I see, okay, I'm going to JPAC. Look at the only but I we're sweet, who has your neighbor, say, well, no, I say, only one will be BP one. Usually go. That guy said, to the 2 months. Lollipop, that's how BP. JPAC abụrụ ezigbo mmadụ ịma ọ ga-abịa check rapụgodu ha at least onwe ihe onye kwem ya bịa abịa rapụ ha after can take her some places now I decided now you take her out I na-ene ya anya ịma the first place mgbọrọ JPAC because onye maka mma ama before ever onye ma bụ onye mma but oge ọ bịa anyị chere na-anụ ka nwanne I believe na this JPAC abụrụ mmadụ ị mana this JPAC na mkpọrọ JPAC because onye si ya n'onwe ebe m chọrọ ịkpọ ha ga at least anyị na-agharịkwana anya rie ụmụ ihe si JPAC asị mmemekwana ka eva mara na I don't want her to go with us. Muna JPAC drag ya nsie no n'ihe a bụ family ngị na ha so bịa somewhere rapụzi onye ngị na-eso wee bịa destroy onye na-enyere ya aka to get favor from another part. Akwụnụ na-anụ ya ịma nwoke echi na-ekwu ya ọ na-achụ na oge echi na-ala ala akwụnụ nụrụ ya
Asaba kamuna go kuola before mama onye ewu. And the bill on you. And the bill on you. That's how to take it. What will you have a Sarian? I've been on here. Instead, I got for people who have to not get in touch. Make not hear them. Continue, my sister. Continue. The truth come to a butcher. Truth come get destroyed here. Continue. Bala. Mseka ega. Buokwoje paka ju nsiemba no kai poti anu and me when am see okay osone oye nwa ya nwunye keta na chizo chinaza na ha so aga nsiemba no odro mma ebe unu bia in group as a family no we chori it out bia kai just do no po ni ya bia nwanne na I no na eri kosi na mu no genye job but na eri oso onye miss here is not good. He must surely betray you at any given minutes. Onya Jaba ka ju si okay ke ka yesisi we me because na ba ka mma do se mma na yard na bia na mu don't worry no bo na time ro ya kwado no mu we ebe bi oto na ya ga-eju kwuputa dia ka isi dia akwo. Imagine ebe so na ga di ije oh e mana ga de kwa ru ebe anwa anyway a lot to say about JPAC, a lot to say. JPAC na oboda the small crayfish you had it for JPAC with a tina. Well, now kwa Nigeria. Welukwa emu obono ever nke ever for afọ tinyekwo na akpa. Meanwhile, since Haji, I was the one. Upon a CN, Nini, so once Kahagote, Kahagote, Takeji, Sydney, the rest, I was the one to buy things. Buy cooking for them. I made them feel at home. It's not upon my duty to go and cook for them, but Maria, everyone negative with give one no treat them well. And the way I say, but how JPAC were all gone, Maria, here. And the way he said again, Nigeria block for no reason. Nothing. You need not from Bohaga, Egypt, I not get 1 naira. And what wrong? Even in Bohaga, any go potassium, no, you people should take. I send them all over. Yes, take. And I got that place. Mine got idea. Not already next day. All of them go out to the deer. Sick, I ever guess on I got this one. Or when I young, remember when I gave a malo and never I got what I did. Never I got one. On I open the ever I got the person mapa. Na ever so the biogoda. A rule the person I draw came like ever. Je pas que tu me put on a rahora, put on a nose, Nika would not man put on. Say ya ga well on ya ku and maka ego oga adashia no first day the first day opo the first day for we po onwo ko yo me kwara invite no na ma abia the person anaba boy JPAC wele ego nia okwara agwam but amam na onye mkporo ga-enye na riri ego and o mesokwa agwam na onye ri ego. Mana last is the Koglemabu JPAC, but what does it notice here? Go now that person ego. There's a after some days. And never am for Pariaga, no, you to an easy Pariego. You see, I don't worry. JPAC, Messi, Simu, Imana JPAC, I wish never more here. Imana JPAC is the meet ever say I attack. Jesus. Yes, anyhow. This is his life. After August is ever. Of the Cosina as well, Musimubia, or some Nihala, this idiot to say talk to me. Imagine you want to go his lifestyle. I feel who is Tinishi Mata Boku Yakahaloa, Kabasatiri, that demon. Oh, the pyramid and the museum. But I got all these places in Egypt for them to be happy.
dị comfortable. Onwere ndị be anyị fa dị edi n'obodo a oge ha bịa. And I was the one cooking it for them to be happy. Onwere ndị mana ndị na ụmụnne gị chọrọ bịa n'obi ọcha ha nabakwa ha ewerekwa ọṅụ nata. Nne wait le. Few days ị mara na J Park nwere ihe oshihu ya n'ọnụ pụta. Akwa ya hụ gị ya na J Park bụ somebody ga-abụ ngini ya nọ. J Park mmadụ ga-abụ ngini ya nọrọ kịta. Because na nyanwe na onwe ya amụrọkwu na onye mbụ just na ya maka mee ya welcome n'obodo a. Ihe okwugodiri mekwu na azụ tuke ya ọma nwe remember. Akwa unu na-anụ ya. On a form na and very bad. It's not good. J Park. Imana J Park la ruru almost even posted eje massive digida diplomatic area compound. Onwe be body the massive digida diplomatic compound. Oneri anu obi adi amma money don't know back or whatever mutosia gazu. How should know when my diabetes or my BPO, but on they take care of himself on a woman anyhow. I am now, but you how should you put diabetes and BP? Because the first thing on your way no so first assessment. I diagnose good remember J Park before somebody just will send the alarm his record man. Show Ghana. No, people I diagnose you before now. Ghana, man, that's something you are not okay. Ghana drug off get you down. Okay, any medical issues. What you need J Park over 3 weeks, but that 3 weeks, so you will be go 1 beer for 1 day. I'm gonna more than my own. Drink this company, and able to money on. May God have mercy on you. I'm I can't touch you. Oh, J Park, a messiah. Imana J Park, ndị niile mkpọrọ J Park ga-gosi n'Egypt. Ndị na-enye envelope, adị m anụ ya, achọkwa na eme ego ole nọ n'ime ya. I know get 1 naira. I waste those them time, full time. Ebe ha no tell ha ala. Imana J Park is in azu. Mana na Nigeria block one for no reason. Obi anya musem na reason ya ji block one ihe okwuru. Reason o nyere. O we block one ni oji na ya na chi na aza na enwu okwu. Me were ga gwa eva. And for that, Niaga block Mana problem on a problem hand or dear no settle whatever and or block one. And say, Kagames Nedana, but Buru Ono Makunusi Webia. Manakata de Tino, now Bamba, Mampunusi. Now, Japaka block one, if believe una, all the men's people who go to the J Park and just saying go J Park and Labo Nigeria block one for no reason. Even a J Park wedding, a J Park is in Azum, then I don't hear go wedding. Yes. No. Oh, dog. Yes. Go. Even in numbers the people who was the I'm capable of giving him something. Something, you know, because of we Kita or senior regret the with the ever. See what they go any other share. But all the same for the negiri. See where even if 1 year get on today, during the time I get a name with problem. Or the one near Makuyaji question as a baby jana. Nobody have Muchina as a bija katana. Why can you put Arena or Chigaria left or right? Near him Masriani. Onye pụta ọsị ma daga ya na-akpọ J Park bịara obodo a ọ dịkwa normal nsị ekere ihe ọdụ no njiwa yes no ọ dịkwa normal
ka o si kpọrọ ya bịa osi nekwe ihe ọ na-agwa ha nsị na mama because agwara some of them na ọ na Rubai block on for no reason mana ebe niile ahụ m kpọrọ ya wee gasịa block mana ọ na-eme wedding na yo biko si ha biko na wedding ya na ya chọrọkwa ka ifere mee ya nya biko nu ndiko na enwere ka ọ dị ya ya chọrọ ka ifere mee ya ha mara ya ga-emere ya si nyere ya aka for the wedding si help ọnya but ndị ahụ m gọgasịrị ha kịta na so ma ekwere enyi ya ego duto ka o si treat m na o nwere ife ọjọọ mere ya sofu onye bụ onye sendị iri ego the rest ekwere sendị iri ego si na behavior ya jọrọ njọ eme ya pụta na people na-emere you know man na JPAC ọwụwa na ede arịa arịrịọ ka na-emere gị ịmara JPAC o nwere one of our brother na-eme nnemi ceremony ka ịfụ onye na-eklem kwa all these things ọ na ha eklem na-eme ceremony JPAC nwesị ka m dị ọsọkọrọ ha jee ebe ahụ anyị nọkwa ebe ahụ mụnwa kpọrọ ya ga dị ije ịmanụ ị na-eme mmadụ ka iwelite ya o were aka ya na-akpọ onwe ya n'ala mgbe anyị ruru ebe a na-eme nnemi nwa 1 week amụ rue because na anyị ncha niile mmalụ nọrọkwa meeting akpọrọ JPAC gaa mgbe a na-ekwu so amara ihe na-eme sef JPAC agụrụbanụ ụmụ obere anụ a na-eyecha ege na ụmụazị juru nọrọ na anụ ọtara na anụ atara na-agụrụ na-atụ n'ọnụ arapụnye JPAC anọkọtazie kwụsube m nwaanyị ji rapụ ya ọnụzie na public na-agụrụ anụ na-ata ebe a na-eme nnemi celebrity dịka ya enwe nju onye JPAC mụnwa kpọrọ gị ga dị one ka ntara mụnwa kpọrọ gị gada nnemi one ka ntagoro ị na-abụ celebrity ị nụrụ a na-atịpụtara anụ anụkpụrụ anụ otu esi awụ onye bịa ọnọrọ anya onye ke ụmụ obere anụ kaumiti aka ọkụchara obere ihe ya were chee nwa obere ose gwa ọnya ajọsụ mba n'ime jee kene onowu gaa n'ime jee kene onowu and ebe a ha nọ kịta bụ ebe suturu ya ịnọ ndị jekwa ihe ọ machapụtana gazie ebe ihe na anọrọ anị ka nkirisi kenezi onowu pụta fụzi onye ọka o si otu anọrọ agụrụ anụ na-atụ n'ọnụ ajụ arapụ m ya na ya n'ogwuru ya na-akatakwazi onye ọbụla echenji elu m ya mma mara na ya bụ celebrity ka m ga-eji like ndị anyị meji m ya ala ka ya na-ata anụ na public nzu oge ịma na ịbụ celebrity ọsị mụnwa kpọrọ gị ga ata na m dị anụ this guy now, before so nwunye ya ga-egbu egbe ya. Nwunye ya ga-finish ya. Nwunye ya ga-finish ya. Even not chọrọ ịjụ bụ kedu attractive do JPAC na-arụ all those gates ekwe ka JPAC na kedu ebe do JPAC ịbụkwa na nwaanyị ọbụla JPAC na-arụ ọ suppose iji oroma nkịrịsị wee gwuo arụ ala ya. Look at the guy. Oh, one life in one day is that the guy only for the guy. I'd rather that guy. Imagine somebody to Egypt. See Johnny, what for when even that crayfish. Imakazi mata na kadi crayfish. Kazi mata na kadi crayfish because no na cupboard n'elu. Kazi mata na the crayfish adrozi bụ na ha ga-ala echie, ha ga-ala tomorrow. Nga na mmụọ ga gote turkey, ka m sere ha jollof rice. So ha rie ya n'abalị.
early morning he read the remaining one before her lover. Go to see all those things. Go to see a talking with my own money. Oh. And all those things, since from day one, Hadjara. Manyana Nuano, Egom, one more than mania from Green Case, and with them mania. Even from my house, 3 days before what they had you know, and me more than mania. Make the more than mania run at their old house. Now, there was Hannah and check here, how to see at least a real enough in the morning. Before I buy the flight. Then we are in a flight at the day we wait. Or they will wait. Gazuta talking, butter. See, there's a watcher, metazia tomatoes. I'm ready to crayfish. You watch us a crayfish. I force them. Okay. Let me no, they are not your man. You do not know for no reason. I don't make crayfish. I don't get a crayfish in the Kumas in a quack, but I say, can't crayfish it. A crayfish weapon. Let me tell you one thing. This small one for come with something say no unu deri ego kweke kan ji gosiano read this no read another in the morning before I go airport e me da dia no gwa mu and arapu the crayfish mama na crayfish don na Nigeria. I swear to God Almighty. I could be the woman the bad because you know why? Before God and man, you also know an Arabian crayfish, mama na crayfish don na Nigeria. Everywhere we were west. Ya we tapazie di omono, ya we puta di omono ahu, no omono bi agoro. Ke go si we crayfish, we ku omono ke aji bi atinye, ya we puta di omono. When you dig na asim na ona apa crayfish mo oma esi mmiri ọkụ. Oh, thank me put get anya ma ke shake them apuna na mu oga na club am ke chiri. If J-Pack get land over to make sure you keep that girl. Okay, land over. If that girl, if you are J-Pack in a dinner, now you a big yes. Yes, the girl is threatening her to go. If the girl is threatening her every day, no Ghana. The girl is threatening her, no Ghana. Like now, if this saga now, the girl is a quarter to go. There is a war in his home. When we want to be now, the girl is threatening her to go every blessed day. And they only make everything possible to keep that girl. This girl, no, drop against their marriage. But why you get put as in name whoever? Somebody is single. They are no good. Like as one nigga working, he got that against that marriage because that girl. That girl went to Bora. J-Pack went fuzo. So that girl, yeah, J-Pack police, J-Pack be in the village. So the girl, if that girl, if that girl, the high, only high demand that over the pocket of the pocket of against their marriage. If you love J-Pack, you have to be this. If you like that person as a human being, it's not if I have a Bible war, but no, come on, if any meet to an enemy. You want to go? How do you suppose they want to? Because one is that if that girl, just watch out, all get is obliged the J-Pack will be wine to two, all get booty to. So, I'm telling you honestly speaking, J-Pack can look better, you know that girl, look better. Okay, very small, you know that girl. I'm telling you. Opening I watch him by appearance, okay, very small, okay, very small. God, basana, only basana, bro. Me engineer could go kubu what I can see you what have for my sister. What I can see you
That girl is wicked. That girl is very, very wicked. I'm telling you. Then ever now, okay, this small crayfish follow no. What of only knows this since 3 weeks habia no na kitchen, no show love, no see. Oh, it's not my duty. But now I marry here, we have 1 nigga, man 1 year. Let them feel at home, feel happy. But always say your John Akumo. Irish that girl in Frina, Irish potato. You don't need to tell me. Apart from me, only I'm who cares. Irish potato. The Irish potato. Even even tilapia ndia wachara boy hen nya 1-1 ndia si nya mesala re de 1-1 everybody. And against so there's no tangible thing nothing. Huh? No tangible thing, nothing. Don't worry, join my page, follow me. Next time I got join her for second. For you part 1. I get that part 2. Uju is coming tomorrow. Join Uju. Uju is come tomorrow. Tomorrow I got to here by 3 p.m. Join tomorrow. Ring Georgie. Ring Georgie main engagement. Ring Georgie main engagement. I am organize it. Ring your model. Yes. You don't mean it. If this wedding no man, you got that video got from. Eba no me engage abona Pharaoh boat. Na Pharaoh boat to came. Onye with the boat, I have to go the boat. Oh, why you 1 naira bia nwere no ego ji bia here 1,000 pounds. One ekechi where baba no tinye n'ukwu. $1,000 or pounds, $1,000 or $1,000. Oru $1,000 o ji bia. Even on room self na asị nna kezi nke na bishop ha chọrọ ise ndiri ego nwa ke bishop ha chọrọ ise ọ nọ ya na agba bishop ọzọ bụ enyi ego ya sị ndị ego ọ nọkọta ọsị m na asabaka na bishop ọzọ bụ achọrọ ise ndiri ego 62 days na ya na agba ya sị ndị ego akabaka ojiro bishop ojiro number ojiro phone number bishop ihe ọ na-ebe ya bụ ọrụ ka ọ na-ebu ka iwe na-enye ya ka iwe nwee hope mba listen enwere onye ọ na-akpọ shi onye ahụ kpọwa bishop I'm sorry ọ na-akọ because you know what I respect bishop ihe ọ na-ekwu mana o mesịrị na-asị nọpụta na this guy ya contact bishop ọzọ bụrụ gịnị ka m gwara gị because he cannot talk to bishop direct you want to go onye ya contact bishop. So, you know, Bishop is somebody I love so much. I like him. Only I love Chineke so much, you know. Oh, Garanya to Chukwuogu. You know this idiot. This time no here. This afternoon. And what DJ na Ozubu? Jepaka ma start again. I promise you one thing, and that's I will fulfill it. No, I got to fulfill you. Even I can nekwukwe nke nwunye ekwukwere n'isi Jepaka ahụ na onwe ya kwa. Hana na agbakwa onwe ha mgba ahụ onye nke apụta okwuo onye nke apụta okwuo bikari ka nwanyị ya pụrụ isi ya and the girl chọkwu ọ na-ekwukwe sometimes ọ na-ekwu enihu ụdị ihe ọbụla ọ bụrụkwa na ife ji wee na-ekwu ife gbasara ihe mere n'Egypt ihe bụ na achọbụrụ m ikwu okwu onwe ndị na-agafeta na dia page a na-asị na anụkwara ihe mere n'Egypt na ha masịkwa everything gaa n'Egypt. Chere nna hapụgodi ihe asa hapụgodi side talk biko gịnị ka nwunye ya na-agba ya ma ya na ya na-akọ ọnụ ka ochie agwa ya udo dị akọ ka nkụ
I was here. Echanye bide ba Oh no, don't let Peter finish here now before. I know another tomorrow. Let it go. Why okay? Aki even know what can see ato, even know when you happen na aka emusoro ka okwe people waka. Yes. Ka ebe na aka na mu ye no de ka ga si no be bi na na-atụ asị o ni na esi nnu na mso na mso so we to ụtọ. So ya gawa. Okwe wata so otu aka ọ dị. Akọrọ ga-akọ otu anwa ma serve yourself ọmakwa nke esi ekwu ụgwọ ihe ọ na-eme bụ na akwụkwọ ha ụgwọ bụrụ iburu nyanwa na-ekwu okwu esefuri fonu eva ka o yuzugidere wee na video niile ifuru ọ na-eme bụ o mesi ọ transfer to his phone. Jesus Christ. Ọ nwere nke eva mesie ọ transfer to his phone wee posube. So nwanyị ya na-agwa ya okwu dịka ebe ụmụazị na-agwa ụmụazị ibe ya okwu. Ọkwa mba na onwe profile ebe ba dị nwa na afọ ya. Ọ dị onye nwe na afọ dị nwa dị afọ ya. Mba no That means the customers here. Of course. This one is very sure. Of course. Let me tell you. I want one thing. Opening any day by opening no okay me. You want to suppose your mom. I grew up against their marriage, but you know, who didn't see a mama put down. I want to buy pack. Never na cut ever. Egypt, Egypt. Onye nwa na-akọta ebe na o mere nke a n'Egypt, mee nke a n'Egypt. But ọ gbara unu na nwunye ya book appointment eburu ya na moto pụọ. You know, ọ gbara unu. Ọ bụ nwunye ya bukuru hook up. Mmadụ ji moto bịa buru ya enu. In short, okwu dị. Mụnwa na onwe m achọbụrụ m ikwu bụ okwu before, but ọ na-emegata some page asị ihe mere n'Egypt, so na-asị ka mmanụ ma nwee fa ga-ekwukwe na ihe a bụ ihe mere n'Egypt. Na-asị ka m pụtazie kọ ihe mere n'Egypt, ọ bụrụ na ọ karịa nke anụ wee ma na the person na-atụ asị. Asị ihe na-eji pụtazie wee kwube ihe a na ihe akịta bụ na ebe niile mkpọrọ ya wee ga ọ blọkụrụ mbeti ọ gara one after the other na-ayọ ha biko for ego wedding. So wedding ahụ mere kịta engagement that wedding ahụ mụnwa ji profile ya n'aka. So and ọ nwere ka ọ ga-esi dị evidence of that ring ahụ agbanyere o nwere ike ọ nọrọ m n'akụkụ focus the ring si dị. Ya na video ị ga-afụ akọọdụ Asapaka. Asa name. Tomorrow is another day. You know, who fight to run, live to fight. Okay? Because I'm like him. Tomorrow, 3 p.m. Nigerian time. More evidence are coming. Tomorrow, I'm on the phone. 3 p.m. Nigerian time. Okay. May check the time on Egypt. Egypt. 3 p.m. You can check his Egypt. All right. Thank you all for joining. Thank you all for joining. I appreciate each and every one of you. Tomorrow is another day. Asabaka nnem nwanyi makwara no mma nnem o jishe ike. Anyị ga-ahụ tomorrow o ndewo. So ụmụnnem anyị onye ọbụla go and buy your data tomorrow. Ke ya question na data ga zero. Tomorrow we continue. Ihe ga-eje destroy iche park na ndị otu ya wee ji okwu. Truth. Anyị amahụ ka iti wepụ. Truth we will use and finish J Park and do it here. And when I'm not now, I go to lock my phone. All this in them I respect and I no go pick up. Una happen while I'm my phone. Tomorrow, see? And I'm buy Jebito here. For now, tomorrow. When I will honor first ladies because Oga they tear the young lady who bring again a mother this in a magician he make it here. No more again. Because of the delay they went on what you cook again. Nike make it you know what? No look at a lawyer. You were demon.
ekwensu ka ewu and the why we ekwensu I get the same hand did he saw that sky get sogi amadi ni were BP chai amam ni we diabetes na elu I want you to get better chom ke nwo e ma na aduru m ishi na achem ke nwo I wouldn't like you to die because say nwanne nwo kana me chere mmadu onwu last thing I don't do ana me eche onwu yakwa masaga na mabasaga yakwa magime ma ume kwara gi yes yeah a payback is a big chop we jare so deal with it what I go so munne mu ndo manje member ngba no no ndo manje jamba ka o de ka anya adoro we will see tomorrow